The blood of Jesus. Bịa, ọ na ndị na-egbu mmadụ, o ndị ahụ ndị ogbu mmadụ bụ ihe a. Hello, sir. Hello, sir. Minutes of your time. Sir, my name is Moonlight. I'm a man of God. A full grown man of God. Sir, ihe na-aga afọ the spirit of death. Ọ na-akụzi gị na ị na-agụ n'eso gị n'azụ. I command you n'akwụkwọ nwoke a si ebe a pụọ. O chief go. Ọ rapụbeghị o. Ọ rapụbeghị gị. Ihe m na-agwa gị bụ ha ba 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 ba. Amen. Amen. Say yes. My brother, o nwere ọgwụ e nyere gị. Ndị ilo na-achụ gị, na-achụgharị gị. Yeah, like I told you earlier, I'm a full grown man of God. Ịma mgbe Chineke kpọrọ m okwu a, anọ mgbe mgbe mụ na mmadụ na-ekwugharị ọnụ wee sị onye egbe eluigwe gbagbuo gị. Before that problem, ọkọchị thunder gba igburu gbagbuo onye anwa. O nwere onye onye nke mụ na-aba mba, sị ya moto gbuchie gị ụzọ. Ihe na from nowhere, fiam, boom! From nowhere. Na wee nọ na nlọ, o nwere nnukwute giant bịa na oyi white, ọ ka fọdụ sị m, nwa m, ete gị mmanụ, etewori gị mmanụ. Since enwe ebido nne bido na-akpa ike. My brother, listen, ọnwụ na ọnwụ na-esogharị gị. If care is not taken, ihe ihe mere ebe ebule ebule ebe izu o mere ije na akwụkwọ nwoke ma na amaokwu ya, ọ sị gị, listen to the man of God. My brother, ụmụ ọgwụ dị na be gị, ọ bụrụ na ị ga-ekwe lead you to your house, mma agbapụta na ya ga-efu ya efu ya ifu Chineke. Mana before that, ịdị ngwa gị na ụmụ nkwado ife ị ga-emere eluigwe. They love you so much. If not, ekwesịghị igbu gị isi a na-akpịa provoking isi ga drọpụ. Chineke enyela m nye onye nwe anyị. Shut up. Listen to the word of God. Ka ị dị ndụ, ka anyị jere ebe gị kịta o mee gị n'anya. Si na nwa ọgwụ eli na be m. Na compound mụ a, ndị ilo. And ị ga-ebupụ ndị ọgwụ. Ọgwụ ka m na-abụ. Nsogbu adịrọ. Sowing of seed abụrụ problem. Just pa moto ka jebe. Ị ga-afụ ya. Ị ka nọ ebe a ka e were gị mee mmọnwụ, ka ị maa na ọ na-eme. Bịa, ọ na ndị na-egbu mmadụ, o ndị ahụ ndị ogbu mmadụ bụ ihe a.